mba, ọhịa nwere ebu nwee mfu, gịnị ọzọ na-agba agba kọrọ ya. Anya hụ ihe ọ hụbeghị mbụ, o tie olololo. Onye jụ na ọ bụ mmadụ, agbata obi ere ya n'ahịa. Ọ bụ nkụ dị na mba ka ndị mba ahụ ji esi jaja. Nkụ dịkwa n'azụ ụlọ. Onye pụta ọkpara ya gasie gwogwo racha mkpịsị aka. Mmadụ ga-anọ n'ụra, ibe ewere ihe bụ nke ya, ọ gbaa gburugburu o welatara ya ahụ. Onye nyere ihe ya wuliwe elu ka nwa ewu nne ya zụtara ụtaba. Ụwa agbapụla ọsọ, mba dị iche iche esochie ya azụ. Ma ndị be nna m jụrụ ajụ were ụdọ jechie onwe ha, jụọ echiche, jụọ asụsụ, jụọ ejiji, jụọ mmụta, jụọ erimeri, ma jụkwa nka na ụzụ eji mara ndị Igbo. Igbo anyị na-eti bụ ịgbatị ọdọ mmanụ petrol, guzowe ụlọ oriri na nkwari, fee ego ma zuo oke aha. Ụlọ nna anyị adịrị ka ala ndị gbara ọsọ agha. Uche kọrọ ndị kpatara akụ, akụ akọ ndị ji uche ha n'aka. Chi efuola, ndị Igbo kulienụ n'ụra. N'Igbo bụ oke mba abụghị n'ọnụ ka a na-aza ya. Arụọ dimkpa aka, arụọkwa aka n'ihe o mere. Ka Chukwu kpuchite ụmụnna anyị ndị na-atụnye ndụ ha maka ọdịmma ndị Igbo. Ọ kachasị nwanne anyị ọhamadike Igbo niile. Ekpere anyị bụ ka nkụ dị n'ala anyị ghere anyị nri. Ndewonu, abụ m Nwaada Sapụchi Ann Alugwe. Nọdụnụ mma o.